Echiche ajọka, echiche makwara mma, mana echiche na-egbu nwoke ngwa ngwa ọsịsọ, maka ife chere nwoke n'ụwa na aka mgba chere nwoke n'ụwa erika. Nwoke adịrọ izi, nwoke na-agabiga ọtụtụ ife dị iche iche n'ezi ya. Ọ ga-eche maka ụmụ ya, chee maka ndị be nwunye ya, chee maka afịa ọ na-azụ, chee ka o ga-esi wee dịrị onye ọbụla na mma n'ezi na ụlọ. Ife nwoke bụ n'isi erika. Ọnya bụ nwoke chekatazie echiche ọma ka o si wee mee, ọba nke a na-akpọ isi mgbaka, maọbụ ọgbara mgbali elu, maọbụ ọda arụ. Ọ dịrị ọrụ nwoke izi n'ụwa. Ife nwoke na-afụ n'ụwa erika. Ọnya ka nsi wee sị na nwoke bụ Chukwu a na-afụ anya n'ụwa. Nwoke ya agbasịa mbọ niile ọ ga-agba n'ụwa, tasịa afụ niile ọ ga-ata n'ụwa, ka o wee dịrị onye ọbụla na mma. Still yet, ọma nzurokwa. Echiche mara mma na ọ bụrụ na ichebe echiche ga-enyere ndụ gị aka, ma gbaa mbọ nke ukwuu ka ị nweta ife nke ị na-achọ. Mana echiche na-ebu nwoke nke ngwa ngwa ahụ bụ na o chechara chepụta ife ọ ga-eme ka ọ dị mma, onye ọzọ esi n'azụ mee gịnị, horo ya ọkpa, ma ọ bụ nwaanyị ọ nụrụ anụ agwa ya nọ nke o kwuru dịka nwaanyị bụ ife ga-emenụ. Ọnya bụ ife ọ ga-abụ nwoke chekata, ọ na-asị ka ụdị nwaanyị nnụ batara n'ezi a. Bikonu ka anyị nyerenụ ụmụ nwoke aka. O nwee ka nwoke gị nwa si were mmewe maọbụ chebe ụfọdụ echiche, biko gakwuru ya si ya, di m ọma, na ọ ga-adịsị mma, jiri nwayọọ, ama m ọnọdụ ịnọ na ịkasie ya obi, kwudoru ya ma kwukwara ya. Ị ga-afụ na nwoke a ga-ewere obi ya niile nabata okwu ọnụ na alo ị ga-atụnyere ya, mana tụnyekwara ya ezigbo alo ka o nwee ike ime gịnị, ibudata mmụọ ya, ka o nwee ike ime gịnị, ịgbasi ike ma kwuru chinchin ka nwoke na ezinụlọ. Ife nwoke na-afụ n'ụwa erika. Amara m nke ị na-afụ, amara m nke ị na-agabiga, mana m na-agwa gị ka ị were obi ahụọ, ka iji nwayọọ nwayọọ wee na-eme gịnị, na-eche ya bụ echiche, maka ọya isi mgbaka maọbụ ọbara mgbali elu. Na ụfọdụ ọya anyị na-aya na be anyị bụ oke echiche anyị na-echere ụfọdụ ife. Ka anyị chere onwe anyị taa, ka anyị chere ife nke anyị ji eme n'ụbọchị taa, ka anyị hafụ maka echi, n'ihi na echi ga-echere onwe ya. Ndị be anyị, ọ kwụsịkwa ka ọha n'onu. Bikonu tụsara m ozi a. Aka m bụkwa onye nke unu, Maazi-UC, ma sonyekwa m na my YouTube page and subscribe. Ndị nke m, ndewonu.